Ụmụnne, daalụnụ. Kee ka unu mee? Bikonu, o nwee nwanne anyị nwoke si ka ọ gwa unu okwu. Unu gee ntị, unu gechee ntị, biko. Unu nyelie aka, maka na a sị nụlụbe nwanne agba n'ọsọ. Ihe nwoke bere akwa wee yọọ ihe, ịmaa na ihe dị n'ụlọ apụbago ilo. Ka anyị cheta ihe anyị na-ekwu, na-asị na Igbo bụ otu. Ụmụ nwoke, gbata n'ọsọ enyemaka. Ụmụ nwaanyị, gbata n'ọsọ enyemaka. Bikonu, unu agbarapụna ya, unu agbarapụna ya. Bikonu, ana m ayọ unu, na-asị unu ka anyị gbata ọsọ nwanne na ndụ, ka ọ ghara ịbụ n'ọnwụ, ka ọ ghara ịbụ sọsọ na mmadụ nwụọ anyị tụba ego. Bikonu, geenụ ntị ka unu nụrụ ihe ọ gwara unu. Ụmụnne m, ekene m unu. Ee, ndewonu. Biko, afọ m bụ Chukwuma Okafọ. Abụ m onye Agụata dị n'ime Anambra Steeti, mana ebi m South Africa. Abịara m obodo a na 2013, so it's 10 years ya bi ya, if I'm not mistaken. Biko, ụmụnne m, o nwere ihe si ka anyị yọọ unu, ka ọ sị mụ na ma m na lọlọ na-ekwu, wee na-akọwara ya ije m n'obodo a, so wee sị m na ya akakwanụ mma ka m kwuo ya na Igbo anyị abịa ka usoro ya wee nụ. So si oke na nsogbu adịlọ. So ya ka a sị m bịa n'ụbọchị ya, sị ka m kọwara unu, ka m yọọ unu nwa, ka unu ga-esi wee nyere m aka, because anụrụ m nwaanyị na be anyị wee bịa obodo a, of which na since then a na-eme na ọ ga-adị mma, ọ ga-adị mma, but Chinefo na-akawanye njọ. And m na-agwanụ ndị be ọgọ m ma ụmụnne m, ụmụ ma my mom. My father nwụrụ na 2017, so dee ka mụ fi na mụ ga-anaba anyị, mana eme ka onwuzi m ya, because na mma njokwu wee na, because ebe ụzọ tara aka. So since then, ndị be anyị anaghị ewezi m as onye dị serious. Ọ na nkwechakwa nkwa ha, agaghị afụ m. Ndị ọgọ m, ofu ihe ahụ. So wee cheki, wee cheki ka m kọwara lọlọ, because I've been to many places ụdị ebe a, although nweteghị m some reply, because to get replies ọ na-esiwe ike because of the traffic na-adị na the pages. So luckily, lọlọ wee reply ya m. So from there ka anyị si wee ruo this stage. So ana m ayọ unu, biko, ka unu kpatara m ọsọ enyemaka. Achọrọ m iru be anyị, nke ka nke echi, because na ihe amasịrị kwụrụ ọ dị m ala nwụzi ụlọ abalị. Ee, nwunye m ọgbọfụta ọgbọfụ ọgbọchikwa. Ana m ekwekwe ya nkwa na agwaghị ya ihe ọ kwụsịrị ịnụ, but at the end of the day, ana m akwa aka. So si biko, ka m yọọ unu mara ka unu ga-esi nyere m aka ka m legodo be anyị. Ọ ka m si ka m kọwara unu. Ndewonu. Daalụ, nwanne anyị nwoke, nnọọ, imeela. Unu nụrụ ihe ọ gwara unu. Biko, unu agbarapụna ya ka ọra na-ewetara onwe ya. Tụnye, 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 ọgbakọjuo. Unu fụkwa, unu ya afụ nọmba ya. Unu chọọ, unu kpọọ ya. Ọnọdụ ya adịrọ mma. Akpọgo m ya, akpọgokwu m ya, ma na video call. Ọnọdụ ya adịrọ mma chaa chaa. Nekene, since 10 years, anụọ nwaanyị edebe n'ụlọ. Unu afụgo ihe a m na-agwa unu, ka o jee chọọ ihe afọ ga-eri, oluzie ọ tọkwala atọ. Ndị be anyị, unu asị na ha ya na-atụrụ nwoke ego, a na-atụkwalụ nwoke ego. Gị bụ nwaanyị, ị ka ga-atụkwali ego. Ọkwa nwaanyị ibe gị nọ n'ụlọ, ọkwa nwaanyị ibe gị nọ n'ụlọ ebe ebe akwa alịlị, alala ụla sọsọ ya, na-enwere onye na-egbochi ya oyi. Ọnọlụ chiekikene na ihe ọ ga na-agabiga, chiekikene na ihe ọ ga na-agabiga. Nwa amụ since arọ 10, ọkwa ọkwadobego ịnụ di, ọ kwadobegokwa ịnụ di. Unu afụgie? Biko, ndị be anyị, ndị na-apụta ije anya gbado anya sacha. Maka na ọ dịkwalụ gị mma n'ụlọ, nọkwalụ ụzọ ije a sikwara ike. Ma ụmụ onye ga-aga ọga ọma ndabali ya, unu ama ntị ya ụta, unu ama nta ụta, maka na akara aka bụrụ ofu. Ụmụ nwoke unu mmanya ka unu na-egonyekeli ụmụ nwoke ibe unu si na ada atụkọlụ nwoke ego a na-atụkọchakwa. Ọ bụrụ ma ọ ya yabalịa ọsọdị isi na ana na-anwụ anwụ, ọ bụrụ ma ọ nwụrụ anwụ atụba ego. Maka a sịkwa onwe ndị na-akọzi anyị ọnụ si na rapụ ndị Igbo na ọkwaso mmadụ nwụọ ka fa ji atụ ego. Rapụ ndị Igbo, sọsọ mmadụ nwụọ ọdụzịa ka anyị na-aṅụlili ọnwụ karịzịa ndụ. A sịkwa na mkpọmkpọ ndụ ka mkpọmkpọ ọnwụ mma. Ka ọ naluo jefu nwunye nọkwatakwa. Akaụntụ o weta kịta, ọ si onwe ezikwa akaụntụ, onwe ezi akaụntụ chaa chaa nke nwunye ka o weta ya. Unu tụkọchala ego onye ọbụla si gị n'obi pụta tinyelie, dekwe na itinyego, ma ọ bụ ịrapụrụ gị na Chukwu. Ụfọdụ na-abụ etinye chọọdị ịma ka mmadụ malụ Chukwu si. Ụfọdụ ị na-enye mmadụ ihe, ikwene ka aka nri malụ ma aka ekpe. Ịchọkwa ka gị na Chukwu malụ, ime enyi unu ahụ. Ịchọkwanị ka ọha makwalụ, maka ọha makwalụ, ọ na-emotivate kwe ndị nyekwe ndị ọzọ hope. Ya bụ, ndị be anyị, unu agbarapụ ya, unu ekwukwe n'okwu jọrọ njọ, maka na ọ dịrọli ya mma. Neke n'anya, ọ bụrụ na ọ dịrị ya mma, nwoke bụ nwoke, nwoke bụ nwoke na-anyụ ya mmiri elu ga-apụta yọbazie ihe n'ụdị a. Ihe emegokwa m izu ụka na-abụ mụ na ya na-ekwu ihe a. Ịma na traffic na-adị na WhatsApp. Mgbe m ji fụkwu ya ọzọ, afụzi m ya, chat bakwu ya, nsị ya oke, maka ọ sị na onwe ezikwu ego moto o ji gaa, na ọ chọzi ịna ka ọ rapụ South Africa, ka ọ nalụ, ka o jizikwelu okpokolo isi wee pụta. Nya o jili ndụ ya pụta na ọ ga-adị ya mma. O jili so okpokolo isi a pụta. A sịkwa na Nwanneka Ndụka akụ mmadụ ka mmadụ karịrị ihe niile. Onye du ndụ taa, ọ ga-ekunyikwa echi. Onye dara ada taa, ọ ga-ekunyikwa echi. Ọ ga-echetakwa unu, mmalụ na ọ bụkwa na ndị Igbo ibie zọpụtara ya. Ya ka eji si ịbụrụ onye Igbo, nyere onye Igbo ibe gị aka. Ifugo ọgbara gakwuru ndị Hausa, ọgbara gakwuru ndị Yoruba, ọgara gbakwukwere ndị South Africa, ọ bụkwa ndị Igbo ka ọ bịa gbakwuru. Ka anyị gosi na n'eziokwu eziokwu na Igbo fụrụ onwe fa n'anya. Biko na unu agbarapụna ya, unu emechu iru, unu akajana ya, unu emeni akaja. O nwere onye ọ dịrị mma ọ na-ebe akwa, ọ bịala onye ọjụ. Onwekwa onye ya ba adị mma, onwere onye ma ka ọ ga-adịrị ya echi. Onwere onye ma. No condition is permanent. Onwere onye ma ka ọ ga. Ị ga-afụkwa onye dị mma na-ama polipoli, na-enwe ego, echikwa ọda kpodo isi, mara ụdị ọya ga-atụ ya. Ya ka eji asị gị, onye ọbụla ịfụrụ ị ga-enyenwuli aka, nyeli aka ọnyanwa. Ụmụnne, biko, oye nsi ka m yọọ unu, biko, ngwanụnụ, unu emeghegodi ihe ọzọ, jirinụ maka nwunye nọ n'ime nọ n'ụlọ ata afụfụ, ata ikikere eze, eme isi die for 10 years. Nọmba ya dị ebe a. Onye chọọ, kpọọ ya. Ịchọkwa, kpọọ na video call ma ị chọọ ịconfirm ihe anyị na-ekwu. Ịghọtago? Ngwanụ, ka emesịa na ụmụnne.